how to say this, that, these, those in Igbo language. This, we say ah, that, ahụ, these, ndị a, those, ndị ahụ. This chair, oche a, that chair, oche ahụ. These chairs, oche ndị a, those chairs, oche ndị ahụ. This thing, ihe a, that thing, ihe ahụ. These things, ihe ndị a, those things, ihe ndị ahụ. So if this soap is equals to ncha and that soap is equals to ncha ahụ, how do we say these soaps and those soaps? Let me see it in the comment section.